Ọ na-abụ anụ karịa n'ofe, okenye eri ya afọ. Ojiji eme ụtụtụ matakwa na ji ga-agwụ mana ụtụtụ ga-afọdụ. Atachagodo akị taa akwụ, ọ bụ ihe siri n'ọkụ na-egbu agụụ. Onye dara n'ikpe akụ ma ọ chịtaghị akụ, ọ gakpaa akụ ọ gaghị akpata. Ọ bụghị gbakọta afa bụ isiokwu, kama ọ bụ ole rere ere. Mmiri na-amachi ije ụkwụ mana ọ dịghị amachi okwu ọnụ. Ọ bụrụ na ahịa zụba, nwata anaghịkwa amata olu nne ya. Obodo Ogwumagana bụ okorobịa mmọnwụ, kedu ka ndị okenye ebe ahụ ga-adị? Ọ bụ azụ ụgbọ na-anụ ihe osimiri na-ekwu. Okenye a na-agbara afa, ọ na-arahụ ụra, na-agba aka alọtabe ndị mmụọ. Ọ na-abụ ike ọrụ gwụ nwata, ike ọgụ aka ya mma. Erighị anụ mgbada n'ọnụ, agbara ya n'egwu.